O nwere ihe nsị ka m kọrọ gị tata dịka nwaafọ Igbo ụchaa ntị ọfụma. Ịbịa na mba Afrịka, ịbịa n'ala Igbo, enwere two season, enwere rainy season, enwere dry season. Season ọbụla abara, o nwere ihe nne na ya so wee anyị. Dịka rainy season anyị bara, ọtụtụ mkpụrụ osisi dị iche iche, ọtụtụ mkpụrụ akụkụ dị iche iche nke a na-etinye n'ala, nke na-enyere ndụ mmanụ, nke eji atụ ndụ mmanụ. Ịghọtago? Unu afụgo nke ka a na-akpọ mango, season mango ka anyị nọ. Ị na-anya na nke bụ ube Igbo. Ọtụtụ mkpụrụ akụkụ dị iche iche na-enyere ndụ mmanụ, eji atụ ndụ mmanụ. Eziokwu, ana Igbo amaka o. Ana Igbo mara mma. Ube apụtawago, obere oge ube ebido pụtawa. Unu n'anya nke ọzọ unu ga-afụ nke ọzọ ka nzumo ya. Ihe niile bụ ukwu ube, ọka nkụ, ihe niile na-agbara ụlọ bụ ukwu ube. Ọ bụrụ na ị nọ n'ala Igbo, iyi eso nkwere ihe m na-ekwu. Unu nekwa anya nke ọzọ, ukwu ube. Ịfụrụ ya? Nwanne m, ana Igbo amaka o. Ana Igbo amaka. Ị na-aghọta? Onye bụ nwaafọ Igbo ọbụla nwere opportunity, ihe ọ ga-eri, ihe ọ ga-aṅụ, ihe ọ ga-alụ. Anyị bụ ndị Igbo abụrụ ndị na-anọ nkịtị. Nwanne nkunie, gbaba mbọ. Season anyị nọ bụ season eji akọ mkpụrụ akụkụ. Ịghọtago? Season ọbụla nwere ihe na ya so. Ịbatagoro dry season, ọ nwekwara ọtụtụ mkpụrụ osisi na ọtụtụ akụmakụ dị iche iche ị ga-afụkwa. Chineke agọzigo mba Afrịka, gọzie ala Igbo anyị. Nwanne m, ya ka anyị taa mango na nke ikpeazụ a. Obodo mara mma o. Ifukwara ube n'azụ m. Ube Igbo.